ụmụnne m ọnụ nhobrechi ọnwa nọ nwa mba ha weela nụ m eyi ụmụnne m onye gị na ya biwo mmadụ mgbe niile ya na-ekwu otu okwu, mgbe niile ya na-ebe otu akwa n'otu olu, mgbe niile ya n'ebe na-ebekwa. I werere anya ṅụ zode nwaanyị mba nnụ n'ọnụ, zode m ya nnọọ na-ele m. Ihe onye na-akpọku Chineke n'ime mmụọ na n'eziokwu, onye ahụ dị simple. Agwa na ya na chi ya nwere ọgbụgba ndụ, ị gaghị ekwe. Amapụ ịgbata okwu a, anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si nwaanyị mba nọmza na m nwere akụkọ n'ugbo tọwara ya ụmụnne. Chai Jizọs, na-ewere iwe biko ọka amamabebchi bido ebido. Ya sị m na m nwere akụkọ n'ugbo tọwara ya ụmụnne, na ya alọọla di, na ya na di ya ebikwana, n'ọwa otu ọrịa ka ya na-arịa kemgbe ekwe lụ di ya, na di ya hụrụ ụmụ nwaanyị n'anya too much, na ọ na-achụ pepero, na ebe mbụ ya na di ya bi na ihe chọpụrụ ha wụ ikpo nwunye mmadụ alakpo. Ha chụrụ ebe ọzọ, ihe chọpụrụ ha ikpo nwunye mmadụ alakpo. Ha chọta ebe atọ, gị nọchụrụ ha nwatakịrị nwaanyị jọsụrụ lụcha di ọhụrụ. Ya emecha na jụwa di eso ọ na-eji ọgwụ achụ ụmụ nwaanyị a, ka ọ chọrọ ịgwa ya na ọ bụ otu ụmụ nwaanyị nọ na dishi dịchazi so cheap and simple na nweta. Di ya wewe sị nakwa ya saa ya n'ugbo ewere isi kpo na mbọ aja, na olecha ya ote na ya mara mma nwoke tụrụ ya arụ, na ya wụ nwoke ya na-aba n'anya. Ọ na-ajụ ya ma ya na-eji ọgwụ achụ nwaanyị for what? Ya gwa dị so ruo ole mgbe ka ọ ga-akwụsịkwana? Mgbe ahụ ma na ya chụjuru be na gịnị ka o jiri bịa lụwa ya. Di ya sị na ya lụrụ nwaanyị n'ihi na ọ dị mkpa ka nwoke lụọ nwaanyị mụọ ụmụ. Ya jụọ dị soke maka ụmụaka ka o jiri lụọ ya. Di ya saghị okwu a. Ya gwa sọ bụrụ na ọ maka ụmụaka ka o kwere lụ ya, na ya mahụ n'ebe ya mara na ọnya ma ya mụọ n'otu mmụọ abụọ, na o nwere ndidi hapụ onwe ya ka ọ dị samsam, ka ụbara ya dị neat, ka ha mụcha na nwa nwanụ na o kwere lụwa, so that enwezi ihe o ji ndụ ya eme. Ọ chọgodo ka egbusa marriage egbusa, na ya achọghị ya bịa lụọ ha di ya gaa mụọ ebe a mụọ ebe, na ka ha mụcha ha nwere ike nọrọzi under contract. Ọ mara na o ji nwa ya ma marakwa na eji nwekwa otu esi azụ ụmụaka, lekọta ụmụaka, o birizie ndụ ya otu o siri mmasị ya. Di ya sị kemgbe ya ekwere lụ ya na ihe na okwu ya na-ekwu bara uru, na ihe o ji na-ekwu taa nwaanyị mba nọmza na di ya na ọ mara mma nwoke, na di ya mara mma bịa hụkwuo datina ụmụ nwaanyị eji anya ahụ ogirishi gbagotere agbagote, na ebe ọbụla na di ya na-achọpụta na ọ chọghala iji onwe ya, ọ bịa menwe ihe ọ ga-eme. Ọ nwere ike ya wụrụ traiza ya, ọ bịa menwe ya just paaki we onwe. Mgbe niile di ya na-egosi ụmụ nwaanyị niile n'ebe ahụ na ya nwa nwoke, na ya ebu ihe ha na-achọ. The second ebe chụrụ ha ọwụ ebe ya na di ya gara igwu mmiri na họteelụ ebe ha lọjiri. Họteelụ ahụ nwere pool. Di ya gagachịrị peteri nwa akwa dị very light yiri ụkwụ ka atọ ya na-eru n'ofe ka o ruo n'ikpere, goshi na mmiri rịpụta ya gwọwa anya niile. Ma ụmụ nwoke ibe ya ha ewere aka zode anya, zode n'ukwu ehe, iwere egbucha ya. Nwaanyị ibe ya nwee mind ruo nso si ọga you are blessed, iwere egbucha ya, ewere iwe gbago ha na room ha. Di ya egburuchagbo mmiri ahụ. Nọ na that hotel ka a lady lodgiri n'ime ebe ahụ sendịrị eweta di ya defon nọmba enye ya, nọ n'elu shi na windo na-ele di ya. The waiter ewere piece of paper benye di ya ewere ya chia lele anya ebe ahụ, shizi na mmiri krozie towel hichashi ahụ, ewerezie fon ya daa dị nọmba ya. Elewesịrị godi Chineke na ihe ka ihe o nyere ya, ihe ka ihe na ya bụ obi. Ihe emegide ya ewere ihe atọ tọọ ime mụta ụmụ atọ bọyị, ụmụ nwoke abụọ otu nwaanyị. Ya sị mba na ya amụchana na everyday ka eji etriti infection ya gwọ ke ọzọ esupụrụ. Mgbe niile ọgwụ dị ike ka a na-ebiri, and ọ naghị like iso ya ṅụ just like that, na-ebi ndụ na-ekwesịghị ekwesị. N'ọdị nagide na nwunye ndị mmadụ,
mgbe niile set sometimes a na-threaten ya na ahụ ya na a ga-egbu ya this and that ha na-akwagharị ibe niile na nke ikpeazụzi ebe ha bi na nebo ya kwere that na nwoke ịchụ nwaanyị ọwa ajụ agwa mana ọ na-adị too bad ịkpọrọzi ha batawazie n'ụlọ kpụrụ nwaanyị na-alapụta na rum ya na nwoke ya na nwunye ebi ya kpụrụ nwaanyị ya lagoro na ọ dịghị mma ya jụọ esi na ọwụ ihe dị na-eme ya na ya pụ ya si yes the woman as yes na ihe ọ na-awụ ha ofu ihu ọwụghị ihu abụọ na ọ na-azụ ha azụ ka mmiri and na-ebekwa ihe buru ụzọ pụọ na ọwawa nwa ihe ọ na-eme ya gwa na o nwere biznes na ọ ka ga-ete ya gawa na shedi gị ọ na-emewe ihe ahụ na ya wụga na ọhụrụ na mgbe ya na-eji apụlọta n'abalị the woman agbawa si eleru anya ka mmadụ ibe hapụ ibu ya ọrịa na ọnwụ ọwụsa ụmụaka na ọ ya nwale uzuru ya ekele the person bege nọ n'ime ụlọ bege bege ekpere si Chineke na onye ya mind ka ya shi na marriage work out na enwebeghị ya shi violate enwebeghị ihe ọjọọ ya mere di ya na mgbe niile ya na-akwa ya chịpụta shi ọgwụ ya ṅụghị ọgwụ eji treat infection wụsawa ya na gbara ọtọ na-akpọ Chineke na ihe ọsọ marriage ya na-ajụ Chineke dịka mgbe a na-ajụ mmadụ na-ajụkọrịta onwe ya ajụjụ na ihe n'ugbo na ihe ọkpọrọ marriage na ihe ọhịa ga-anọ n'elu ya na ihe n'ugbo ọhịa bịara n'ime ihe union ahụ ọsị na valuru ọwa ihe ugbu a na ndụ ya na ọ na ya n'aka na o nyere ya mind nyere ya ka ya nye ya ntụziaka ka ya esi na marriage apụ kpọrọ ụmụ ya pụọ n'ike na ọbụla ya na-ebe akwa na ị na-ekpe ekpere na Chineke anọga na ọ na-anọ na ọzabeghị ọnwụ because time ga-erube na gị give up ọ ya ka ekpe ekpere na nọrọ nga beke skuul agbasa ụmụ ya alọta ya chịkọrọ ha ọkwụchikpo yiri nwe gaza ha ọkpụrụkwa anya ha chaka gị nwa ya jụwa sọ gịnị mege emume ya gwa esi ya kpere ụkwụ na ihe akpa oji ụkwụ nwa ya aba ya bewe dị ọkpara ebewe si na ya gwala ya dịwa careful mom, you have to be careful when you're walking, watch well na nwa ya dị ọkpara na-eji anya mmiri onye begakwa na ọ dị too emotional ya gwa esi na ya don nwere na ya dị oke ya sị mba otu echiche abata ya n'ime ya gwa dị n'ihi na rum ụmụ ya ya nwa onye na-aga ehi wute ụmụ ya and enwekwara some things ya denwere ebe ahụ na igbe denwe ya nwere igbe some of her things na ebe ahụ ya na-agbashi room ahụ still like all her own personal room na di enwe ha access ebe ahụ les ụmụ ya ọnụ ya ma ụmụ ya pụghara ya na-agbashi na ọ wee bịa na-edenwe ihe ụfọdụ na di ya mana room ahụ wo spare room ya even though no room ụmụ ya nọrọ ga-agwa di ya chọrọ ime travel na that moment ihe na-agụzi ewu otu ya ga-esi jide dị red handed ka ya hụ reason ibu ngwongwo pụwa ya gwa dị na ya chọrọ ime travel ka ya gaa hụ lete mama ya na mmanya ji ha di ya sịrị ili nele mgbe ọ kwana ya gwa ya so oke n'oruo mgbe ahụ na nsogbu anọ dan fride di ya kpowe si ya na ele time ya ga-eji ya ga ya gwa di ya si ya don nwere na emecha ya na-emugbo ya ga-agawa di egwe ya sọ ya kpọpụ ya sị mba na ya kpọpụrụ ya na ya don nwere na ya ga ka ya gaa na paakị ga-agba moto gawa na ọ gawa biznes ya di ya so oke beta na biko ya lerugwa anya na ndị ntụtụ gakwa ndị mmadụ ugbu na-apụta ya gwa ya na enwe moto a na-ede n'ihu ọ naanị Chineke na azụ mmadụ di egwe na ya ga-etinye n'ekpere na ọdọ nwere ọ gara n'okelere ya oge ya nwa ya ejikecha di ya nọ na shedi ya emeka ọla akpe ka ọ mara ma ya hapụkwala ụlọ ya gwa ya si ndị next 5 minutes na ya na-emuvu ya emuvukwe na ekpewa ya si ya na ya gabala ya erute na paakị ebe a na-eti ekwulọbịa di ya gwa ya na ya na paakị ugbu a na ya na-aba moto na-aga ekwulọbịa di ya so oke ya jụwasị ya ọga how much the conductor gwa ya price ya sị na ọ dịghị ya sị na ele ebe hụkwara fon ọkwụkwọ ma ego lere gị lita fuel so oke na ya chọrọ ịnọ n'ihu di ya nọkwa na fon ya nọkwa ọgbanyụbe ya gwa ya sị ya chọrọ ịnọ n'ihu ebe na-enwe bụ onye nwere di ya sị draiva na-alaiki nwaanyị nọ n'ihu ihe cha ihe egwuge di ya nọ na fon na draiva na-alaiki ịnọ nwaanyị nọ n'ihu ya sị oke ka ya gazie na asụ ọsị oke madam ngwa ebe ahụ dị free ya gwa di ya sị ngwa na o leziwa anya ebiko echefukwala ịga kpọta ụmụaka na skuul di ya sị oke agbanyụ fon obi di ya niile nwụ na ya baa na moto a pịam eshie na moto nọ n'oritu si ka ya gote ihe ya were hoso chatara moto laghachiwa ha n'ụlọ ya ga-agbaghe ụzọ n'ihi na di ya nwere ike ya kii niile o ji naanị kii na o ji ha gwụla kii bedroom ụmụ ya children's room ya o ji nkata na ọ naanị ya jide agwọ and ya na-agbashi steady na ọ ya ka ya were hoso were ije lawakwa na ya dị ha fon ya tinye fon ya na wepụ ya na ring out tinye na silence were hoso were ije ga-egbo ihe bak laghachi gbagha ụzọ baga na rumo
ụmụ ya si ya ga-anọgide nga ka ịtọ kọ 7 at least call 7 because by 7 ya gwara di ya ga-alọtakwa that day because of business ya mgbe ọ na-akọla 7 enwe ihe ọnọme ya ga-ahụrịrị ya taa n'ọka ya baa ha na room ụmụ ya ahụ gbachie kpụrụ ki recording session so that echi na-aka ihe oli gaghị ahụ ihe megesara ya session ya na ịga di ya wetulatacha ha folum fon ya n'ihi na ya nwere idea na ọ batara n'ihi na ọ bata na egoghe gate a ga n'ụda gate ma gị na ọ batara ọ kpọọ ya si ya na ele ebe ya nọ ka ọ mara na moto ha na-emuvukwe ya epiki ọkpọga epiki mgbe ya bịara hụzie meseji ya sendere na batrị ya dị down na mgbe ahụ ọ kpọga ya na ha na ndị amị lege ha na anaghị aza kọlụ na amị checkpoint o reply ya si oke ọkpọ ha gba ya again na about 35 minutes later agụọ na gate ya kọta sọ ya olole ka ya mara ma ọ ya nwa ka ọ wụ nebọ ha olota ya agụ na gate mmadụ abatala agba na dọọ ya hụ na yes ọ na apartment ya ka agbaghị ụzọ ahụ agbaghị ya ihe ọzọ ya nụrụ come inside somebody apata onye ya na-anụgaghị olu ya apata ya na di ya biri na-ala urugharị di ya gụchi ụzọ ahụ ya na-anụ kisi na ha pịrịpịtampe lekwekwe n'uru m ke ịgafeta obere passage gị hụziri m ke ya na di ya their master bedroom na that small passage aka ya na di girl nụzi di girl ajụ eso ha ga-asa ahụ ka ha satụ n'ahụ na weda na ọ dị hot DS na ya agaghị eche na nwunye mere travel na ọ gaghị ala ahụ ọ gaghara ahụ abata na ya agaghị eche na ngwa na ihe ọ na-asara ahụ the girl agwa so ji protection yes na ya ji protection but ọ dịkwa necessary na anwe ihe the girl agwa sị na ọ na-adị mkpa nakwa ya gwara na like ha otu okporo bịawa ya na ihe na ọwụ ụlọ ya na ọwa echi ya lụkwana dị mmadụ mekwere ihe ya ga like ya ọgwa sị na ego a ya ga-echukwa ụgwọ hotel ya adịghị n'oge ọ ga-enye ya na ya adịghị adị kacha comfortable di ya na-eme ka ọghọta na ya adịghị comfortable di ya what of nwunye lọtakwana di ya gwawa na ihe gịnị ka ọ kpọrọ nwunye na nwunye bata ebe na ọ ga-emepịa m na ọ ga-anọdụ olu ya na ọ ga-emepịa m na ya dị control the girl ama ọchụ so okay ha abụọ ebiri before ya mara ha enweta onwe ha na bedroom ya nọ n'elu bed ya mgbe ha nọzi dị very busy ebe ahụ na-eme nnọọ ya doo ha anya na ha emechaa na ha egiriri pụta di man agwa sị ka ya kpegodo nwunye mara ebe ọ nọ na mgbe ọ na-olobe ka ha relax anara tụkwuo serekwa otu aka the girl agwa sị serekwa otu aka gịnị biko na ahụ na-afụzi ofu na ihe nke obu na ọ dịzi too much na gịnị ahụ na ọ dị too much na biko na ya ga-esezi ya abụọ ka ọ hapụ ishiftụrụ ewu mgbe ke nwoke ha chiwasa aka ka ọ na-atọ gị ọ tọrọ gị ọsị ya biko hapụ ha na-ebete na-ezuzu ya na-ege ọ ya ka o were fonu kpewe nga ya eguzi ya na-ele n'ime rum ụmụ ya na-ele fonu ya kọl ya ka ọ bịara opia kpọkakpọkakpọkakpọ 2 times epik ọ gwasị na ọ ga-awụ kpọtụrụla ya na mmanya emekọrọla ọ gwawazie di girl si ya na ka onye kwere ha dọrọpụ n'otu dị ga-esi mba n'ike agwụla ka ya lawa ka ya onye ego ya chọrọ ọ gwara ya na ọ ga-enye ọ gwasị ego ụmụ nwaanyị na ego n'ọhịa ka ha nọzi ọsị wee yiri na-efe efe nụ ntara ka o yiri ya gbaghe rum nwa ya buwere ụzọ pụta kelee ya jụwa the girl si ya kedu ka ị mere the girl asị akụja shere akpa ya she dress her back di ya elewe ya gwa the girl si ya na ọ nọrọ ọdụ na ugbu a ka na o tele ya chọrọ ịpụta mana ya achọghị ịkọsụrụ ha ni discomfort ọ bịara eziwe ya jọs ya ehighị ụra achọghị disturbance na ọgwa nụrụ ihe di ya gwara ya na ya agaghị emepe m na ihe ọbụla ọ gwara ya na ọhịa ya ga-eme na ọwụhụ fọt ya na enweghị ochi wụrụ fọt ya atọ na ole di ya ụlọ ọ masịrị ha na ha lụọ na from this moment ka ya paakị ngwongwo na ọla dị ya na ya ọgwụla ya jụwa dị sọ na room ya n'elu matrimonial bed ha ka ọ kpọ nwaanyị ọzọ na olegide egiela ochi outside pụta a random stranger kpọbatara gwaga ya dat na ya adịghị comfortable n'ụlọ ya ọ na-confess this lady na this and that and this ya ma na keke ike na-abịa ọ gwawazie the girl si ya shi ebe a get out ya pụọ treat we say the girl like the girl si onye nye ego ya na ya abụọ kwuru na ya gwa ya sị na emechaka ya kpọ ya na phone cheka ya na-akpọ ya na phone ya gwa the girl si ya na nne ya ụgwọ na ya achọghị ya na ya wụhụ one of these women na-ebuso side chick agha n'ihi na nke nwoke na-agakwuru side chick mgbe ụfọdụ side chick ha na-eyuzi dia number 6 na ya na ya bụ ọkwụ ya gwa di so ọma ihe na this lady kwuru ya nye ego the lady so di ya jụwa so for what na ya na-eke ihe ji onye trick ga-eso ya keep get tabs on him so na ya follow ya monitor ga na ihe ya chọrọ ịhụ na ya ahụ na ya wi idiot na ya ga-akwụsị stage n'ugbo ka ọnụ this lady agbawa si ya na ọ ga-akpọdoro anya na kondom gbawara agbawa rọba gbawara agbawa ya si go and test yourself
madam ya say no na DNA test don't go close ye correct by idiot one down ye correct by corruption die elewe say what did you say sigine the girl abocha ya go what say o say na gi test yo onwe gi we sim na madam ya say no na DNA test na di ya no ga gbo this lady gbo na phone gbogide the girl pick we were sin ya gara hospital last week na result ya adịghị mma nie ni drego na ebe ya gwara yiri okpu na bere yiri kwenu na ọhụ fọt ya na dịtịrị mgbawara agbawa na ọkwa na eli ego ya na ya kwuru bịa na hiri na o mere one naira o treat ya ka nkịta na because of nwunye ka eji gwa esi na o ji ụdịka nwaanyị ruo ka na-ezuzu na ya ga-ege test before ya ebiga nwaanyị ahụ nke that woman na-amaghị isi ya na ọ dị ya gbanya fụ ya sị iya nga buwe ngwongwe DS elekwe ebe ọ ka elekwe ihe ọhịa dis god kwuga na ya gwa na digal si test ya bani mu buputa shop ya nga si lekwe henu ọwụ infection akụ mgbe niile sometimes rashes agha ya mgbe ụfọdụ akụ igbo ụfọdụ enwe discharge mgbe ụfọdụ ya onwe ya na-eshi ya ushi ya treat katana ego ya na-akpata n'ala n'ọgwụ not anymore na onye ọka ekporo ọba n'elu bed ya nwaanyị shi n'elu bed ritus na ọgwụ ya ọ ga test ya gwawa ya nwasị na madam di ga test na yerikwele nso ugbo na ikpe ole akpedere ihe okwuru anụrụ m ihe okwu daledi kwa ụlọọgwụ ọ sị that na ya gara ya eji ha ya ga ụlọọgwụ last week na result ya na ọrụ ha mma onwe ihe okpuru ahụ ọ sị result ya adịghị mma wee gwe that na ọ na test ha na ya bịakwala nso na ya ga-anọ ngala abịa nkochi test na sakwa test nso ka ya latọwagodo na ihe ahụ otu na otu tere ọ ka ga-etute mana ọ gwụla n'elu bed ya na ya agbakọ nwee mind na-asị the girl walk ọnwa mmadụ ọ gara ga kpụrụ walk ya out as if the girl ọ kputere ihe ka nkịta ọ walkzie out wale ọgwụ iji ha abụọ iji uru the girl na-agwa dat na ọ gara akwụ ụgwọ hotel ọ ga-agwa the girl ego ọ ga-akwụ na hotel ya ga-adịrị ya n'ego ya o werezi ụlọ emere chalet na ihe ahụ otu n'ọhụ na ya dedire dị iwesịrịla lediri na thank God for everything na ọ ga-asị ya ihe stage na ugbo na mara eji ha kwesịrị nkọwashi ike na ọbụla ya ebuo ngwongwo ihe ọla ana na-akpọzila di ya bịa nara ihe ọ kwụrụ ya sị na nwunye na-enweghị ike divorce ya na enweghị ego emere lụwa ka divorce na ya agaghị divorce na ya lụjubere ya na ya abụọ ya na ya abụọ na nwanne ya nwoke na-agwa di ya na ya bata n'okwu a na ọ ga-agba ọsọ and ya ma nwanne ya nwoke ahụ na ya bata n'okwu a na nwanne ya nwaanyị ji obiọma sọ na-alụgazi na enweghị chọrọ ịma ihe na ya nọ na enough na ịbịa sizi na ya ọ ya nwa ga-ekwu mgbe alụ jiri mgbe mmadụ ji dị ụfa na ya bata n'okwu a na ọ ga-agba ọsọ na ndị nwe ga-achọ ya achọ ga-achọta ya na ọ ga-agbagodo ọsọ ndụ first na ọ ebe a na-aka okwu nọ ụfọdụ akpọkwala na ya ahụ na ihe ha kwuru ụfọdụ si na ọhịa na ahụ na di na nwa agbọghọ ahụ megara ha eji datin o kwuru datin ka o nwee ike bu akpa n'ụjọ gbalaga filie na di ya ebutele na ihe mere ya na di ya ga ụlọ ọgwụ na o nwere ike enwe ihe nọ di ya o nwere ike di ya ebutere na ọ naanị okwu na ọhụbeghị ndị psychic na they control some here wet o mee gị chee na ihe emebichana kpamkpam mgbe fe mara ọ lapụtele ụmụnwala nwa ilu ụzọle ya hụ na onye ekwu na m chụtele unu ọ gịnị wuche obi ha na ọnụ gwadele ya toledere ije mgbe ogbe na nwanne ya nwoke sị na ọgwụla ya nwasịkwa na ọgwụla lụchana ụfọdụ si after 6 months ya test ya ụfọdụ si after 3 months ya test ụfọdụ si this and that na ya ga ụtọ dị ihe mere n'ọkụ na di ya gbara gawa ugbo ne gaga sachasịwa ngachasịwa meweka ọzọ na ya gwa ya na ihe mebere 2 weeks apụtara ya jiri shọ na onye ahụ nọketere ụlọ ọgwụ na ihe na enwe iche ịga paracetamol n'ọnụ ma ọfọsịkwa ịgba ọgwụ na ọ na-arị ya ka ọnwụ na ya dịdị shọ na ọ nọketere ụlọ ọgwụ na ọ bụ ihe ọ dị ihe a niile obukowe gị n'ahụ na ọ ya nwa na-aṅụ ọgwụ akpa ebe aṅụ na ọ ga-ejichi ike gị na-aṅụ mechie aka n'ime ya on his own ọ ka nagide dịkpụrụ onwe gawa ụlọ ọgwụ ịbịa sị na ọ gbarakwara ga ngwa na ya dị shọ na enweghị otu ahụ na ụfọdụ si ya ga test after 3 months ya ga test after 6 months onye akwa ihe ekwe itinye needle n'ahụ na needle na-aga n'ahụ na ọ ga na-abashi eti ka ụmụaka dịkwana ike afọ mba ihe ahụ otu gị na otu tele na njụde elu unu n'ọwụrụ gị ọ gịnị ka ị ga-eme ụfọdụ si gbara ụfọdụ si laghachi ụfọdụ si dịsa onye akọrọ onye ibe ya ụmụnne dị ụta ka ha kpega n'ihi na ụmụnne dị niile laikiri ejighị egwu a na-akpa na-ebe nne dị ya na-eti so na-anụkwa nue na nwa ya nwoke na-eyiri nna ya na ihe ya sọfagara dị n'aka nna ya tiri ya ruo ngalugbo ene papa ya baya sị n'aka onye ka ọ sọfagara ya keta atụ na ya ka nwatakịrị yiri ya jụọ eso na eyihe na ihe na ọ pụgara nne dị na nna dị okwu taa ka ha na-abụọ n'aka onwe ha nne dị eso ihe na ụmụ nwaanyị niile na vileji na ekwutele ka n'ọrụ ibe ya elu because ya ekwute onwe ka ya na-egide ndị nwunye ụmụ nwoke ụmụnne na this village ọ ya pụtakwuo ọsọ ka ha pụtakwuo nna dị emere ha ọ na-eri
one day ya lọtara bege na ihe pụrụ ya na nne di na nna di ozugbo nne di na-ekwu ya nna di emeshọn pụtara na taa ka nne di eshigidere nwe nna di n'elu bed wit ụmụ ndị obi nwunye ya na akwa ihe ndị mmadụ na-ejekwu mara ejegwụrụ n'aka ndị mbụ mgbe ahụ mgbe oke ọrịa na-anọ data nwa ya na-ekwu ihe nwa m akụkọ ihe akụkọ na HIV ugbu a na oge ha dị iche n'oge ka ugbu a na ụmụnne m ọsị na m ji unu enwere nnọọ ihe unu ga-agwa n'ọnọgwe ya ga-ewere vidio fọwọdọra di fọwọdọra ndị enyi di ya ivun pastọ onye ka gbara ha akwụkwọ na-asa ha na ha gaa n'ihu na enwe ihe nọ dị ya na enwe ihe ekpere na-agaghị emebi na ihe ekpere sị Chineke na o mee ya nye meghere ya ụzọ ka esi bapụ na Chineke meghere ya ụzọ pastọ na-asị na a ga-ekpe ekpere na-enwe obodo ihe ọbụla o butere na ekpere ga-asachapụ ya mee ya ọ dị ọcha na m jụ unu biko na ele ihe unu nwere ikwu na a lot of people ga-agụ kọmentị a ndị ya chọrọ ịfọwọtụrụ ya onye ụfọdụ bịara ịbịa area on his behalf na ya ga-esendịra this video so ọ ga na kọmentị ga lee ihe ndị isi kpakọrọ ọnụ ndị nọ in her sane minds ndị na-enwe ihe bọdaga ha sat when they commented ndị kwuru obi ha na ha ga na kọmentị ga ele ihe people suggested ka ya mee na-enwe ihe ọbụla unu kwuru na mesi vidio a na ndị ga-ahụ ya na ọ dị ọtụtụ ụmụnne m otu ọsọ m si pụtara ọnụ ka m si buru ya bute ngala enwe nnọọ ihe unu ga-agwa ọnụ ọgwa ya ọ ngọ ha na m n'ọnụ udo dịrị unu